Viewers all over the world, for some of you that are seeing me for the first time, kpọọ m Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na Oraifite ma ọ bụ kpọọ m Akachukwu. Ee, isiokwu anyị ji bịa taa bụ aja karịrị ọgwụ. Anọ m ebe a na-achọ ịgwa gị without fear of favor na aja karịrị ọgwụ, na-achọ ịkọwakwala gị ihe ị ga-eji wee mata ihe dị iche na aja na ọgwụ, wee na-achọ ịgwakwa gị na ọdịnala Igbo, Igbo spirituality, ebidoro ya n'ọgwụ. N'ọgwụ wụ a formulated science ndị mmadụ mere attach ma ọ bụrụ na enwee state of emergency. Ka nkọwara gị, ka ntiwara gị aka oyibo nsogbe. Aja na ọdụ, that is ọgwụ na ọdụ, ka ihe a na-eme ma enwee state of emergency, dịka na na-enwere accident, that first aid. Yes, enwere ike nwee emergency, enwee reason ndị gboo ji gwọ ọgwụ. And gboo, mgbe a na-agwọ ọgwụ na gboo, dibịa na-agwọ ọgwụ a na-ebi n'ebe ndị mmadụ bi, ọ na-eji ọ na-ebi n'aja agụ. Ọnya ka ụfọdụ ga-eji sị gị na-eji dibịa nwa jee kpọta ya n'agụ, na-ejere agụ na-asa na mba na-asa. Ihe a na-achọ ịkọwara gị bụ na onye tetere aka a na-achịkwakwa gị na ọ bụrụ ebe niile dibịa na-agwọ ọgwụ adịrọ common. Yes, mana mma akụwaziri gị na nkụzi taa ihe bụ aja na etu aja si arụ ọrụ, kụwakwara ihe bụ ọgwụ na etu ọgwụ si arụ ọrụ. So pay attention before we dive into today's lecture. Obere announcement: echefuna na anyị nọ na month of May. Our group ritual is still ongoing. You can join us anywhere you are all over the world. Distance is not a barrier. Ọ bụrụ na ị dị interested n'isonye na ndị ana na-achụrụ aja ọnwa ọbụla n'igwe, chat ya m na WhatsApp 0805 78 37672 or 0813 8243871. Ịchat ya mụ, agwazie gị ihe ọzọ anyị need for you in order to book you. I forward your three prayer requests anyị ga-edebe n'altar, na-achụ àjà, na-aga ọfọ, na-ekwubi okwu n'isi gị, then ime token donation. Then ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji bịa. Nkụzi a ama eto ogologo, mana ọ bụrụ na i pay attention, tag ya friends and well wishers, gwa ha gbasara our administration ka ị na-eme nka, ka Chukwu Okike pụrụ ime ihe niile gọzie gị ma gọzibiga gị oke. Ngwa, gezie ntị na nkụzi agbara ọgbụrụkpa anyị ji bịa. Isiokwu anyị bụ aja karịrị ọgwụ. Then ihe nchọrọ ka m kụwagoro na mbido na Igbo spirituality is a way spirituality. Gịnị bụ spirituality? Spirituality bụ n'okike ụwa, mgbe Chukwu Oke kechara mmadụ mma nke ndụ, wee thought it wise na human being kwesịrị ka ha move far away from the throne of divinity, because the throne of the divinity is filled with light. Yes, the unconsciousness of human spirit at that particular time ama ekwe ka mmadụ withstand ya, the vibrations, ihe dị between the proximity of Chukwu Oke pụrụ ime ihe niile. That is why man place is far away from the throne of divinity, because Chukwu bụ divine, ọ bụrụ spirit. Yes, so human spirit, yeah, started from spiritual germs, mana ọ teaching for another day. Mana ihe m na-achọ ịkọwara gị, so mmadụ bụ mmụọ, ihe anyị nọ na ya bụ nwa mmụọ. So mmadụ bụ spiritual creation. Yes, onye batara, onye ọbụla na-asị gị tiweziga spirituality na aghọtara how things work. Spirituality is part of man. Ihe dị n'ime mmadụ bụ spirit. This earthly cloth, this body I what we are wearing now, is just like a cloth somebody ji yi ka o wee nwee ike wee jee ebe ọ chọrọ ije. So the core man is spirit inside you. Then ahụ anyị yiziri bụ the vessel iyinyelụ na arụ gị ka ị wee nwee ike mee operate in the land of the living. Yes, so mana ihe chọrọ ịkọwara gị bụ maka ihi na mmadụ bụ mmụọ, mmadụ ga na-ebiriri ejeriri na mmụọ, na ọ bụrụ na ị chọrọ ibi na anụ arụ, mana enwere ndị na-ebi ndụ na anụ arụ, carnal lifestyle. Yes, then a na-asị a na-alụ ọrụ, si na-alụ ụlụ, mana ụlụ aka dịkwa n'ọrụ a na-alụ. Then ewu, a human being is comprises two things, the spiritual you and the physical you. But don't over cultivate the intellect or giving your body excess pressure to the extent that you deprive the spirit ihe spirit ji dị ebube. So ihe m na-achịkọwa bụ ị ga na-pay attention to your spiritual lifestyle, because na onye nwa bụ the spiritual life wire. of ihe iji wee ya existence. So ihe ị ga-eme bụ ị ga na-ecreate time, oge mmụọ gị iji ewelite obi gị elu. A sị gịnị bụ prayer? Ọ sị na prayer bụ oge anyị ji aconnect, mmadụ ji aconnect ya na mmụọ. So ajụjụ m na-ajụ gị bụ, it is very important, when was the last time you prayed? Ị gọrọ ọfọ, kwụnye onwe gị n'ọkụ, oge gị na ụmụ mmụọ ga-eji na-akparị nkata. So mara nke a, malụ na Igbo spirituality is not all about making charms. Yes. So then, gịnị bụ aja? Mgbe anyị na-eje ụka ọbịa, a sị na aja bụ ihe a na-erunye nsọsọ Chukwu site n'aka ụkọchukwu, ka o wee gosi na ọ bụ Chukwu osebụrụwa nke ihe niile. Mana ejere nke catechism jee nke ọma. Mana ihe m na-achịkọwara gị, gịnị bụ aja? Aja bụ ihe mmadụ na-atụnye because of the love and because na Chukwu Okike bụ Chukwu. Ọ mmadụ na-achọ Chukwu, ọ bụrụ Chukwu na-achọ mmadụ. Yes, ọ bụ duty of every child to make an effort to learn the language of his parents. So it's our duty as human spirit, children of God, to pay attention and learn about the do's and don'ts and the character of nna anyị bụ Chukwu. So ọ bụrụ na ịbụ onye Igbo, Igbo spirituality malụgolo nọ Igbo bụ ya ka eji asụ. Ụfọdụ ya agwa gị na Igbo, Igbos before others. Yes. So ihe m na-achọ ịkọwara gị bụ, mara na ịbụ onye Igbo, mara na ịbụ nwa Afrịka, pay attention to your spiritual lifestyle. Spirituality we have that controls the universe. So ihe m na-achọ ịkọwara gị, ịchụ aja is part of the spirituality. Gịnị bụ aja? Ka m kọwaa ihe bụ aja. Aja bụ when you sacrifice something, and that thing you are sacrificing is your right, is something that belongs to you. Ihe ị na-sacrifice sacrifice nwere ike ịbụ your time, your knowledge, o nwere ike ịbụ ihe akụ na ihe enwenwe. It can be your wealth, it can be money, it can be your wealth, animal, whatever, whatever. So sacrifice is ihe anwa bụ nke gị, mana ị were ya wee nye maka ọdịmma, ma ọ bụ maka saraka, maka connection, ka e wee mee appeasement. So whatever it is, so ihe ọ pụtara, this thing is yours. So mgbe ọbụla mmadụ, ọ bụrụ taa ka a na-achụ àjà n'ụzọ dị iche iche. Example, ndị na-eme fasting bụ àjà. Mana agwakwara m gị na ọ bụrụ na ịchọ ime fasting, abụrụ mgbe ị nwere ndị ị ga-eri na be gị. Fasting bụ when it's okay, let me fast. I were ego anwa, ego anwa ị ga-eji wee ri nri, were ya wee nye onye ka mma. You deny yourself that iri nri anwa ka onye ọzọ wee rie. Ọ bụrụgo sacrifice. Mana ọ bụrụ na ị na-ebu ọnụ maka ị nwere ihe ị na-eri, my brother, my sister, ihe abụrụ sacrifice. Ntị ọ dịkwa? So sacrifice, when you deny yourself your pleasure, deny yourself some certain things, a sacrifice go the earthly pleasure maka na ị na-agba mbọ maka spiritual growth gị. That is sacrifice. So enwekwa sacrifice mmadụ nwere ike iwere ihe àjà nye ndị less privilege, ndị ọka mma. Mmadụ nwekwara ike iwere ihe àjà jee mee saraka, weda ma o jee chụọ àjà na mmiri nye ụmụ ihe niile ekere eke, azụ bi na mmiri na ihe bi na mmiri, akọrọ ọrụ ugbo ha, zara ọrụ ezi, o nwere ihe ha mere. Mana out of love ị nwelụ n'ihe Chukwu kere eke, ị bịa chụpụrụ ha àjà, nye ha ihe ka ha rie. Mgbe ha na-eri ya bụ ihe, ha ma na ihe a abụrụ routine food ha na-eritebu na mmiri. Ha ga na-asị, "Chukwu Okike pụrụ ime ihe niile, o nwere ihe anyị mere n'eze ana, mana eze ana lụtara ka ọ bịa lụta anyị n'ụbọchị taa, wee mere anyị saraka." Ihe ọbụla, ihe ọbụla eze ana bụ n'obi wee bịa na mmiri anya gaziere ya. Ha na-ekpe ekpere, mana ọ because na ịghọtara how things work, ị gaghị anụkwu ihe mmụọ na-ekwu bịa na ịmụrụ na ha na-ekpe ekpere. Etu a ka ọ dịkwa aja dị iche iche anyị na-achụ. Achụọ ya, ụmụ nnụnụ ma birds, lizards abịa feed on it. Ha ma na ya ha rụrụ ọrụ anyị ugbo, ihe ọbụla, and ha ma na ihe ahụ prepared something ekepụrụ one side. So mgbe ha na-eri ya, ha ga na-asị, "Chukwu Okike pụrụ ime ihe niile ya gọzikwala onye ọbụla chụrụ aja na ihe ọbụla obi n'obi ya mezuoro ya." So ụmụ mmụọ appreciate n'ozu ihe aja. E nwere ọtụtụ ihe anyị ji achụ aja. E nwere ike were ihe dị ndụ wee gbara isi onye dị ndụ. E nwere ike iwere animal, Because we human beings, we are permitted to make use of those things under us, because animals nọ under human being. Yes, because we are higher than them spiritual wise. So for that reason, we can feast on them for our nourishment. So it's permitted in creation. Then gịnị bụ ọgwụ? Ọgwụ bụ ee onye ka anyị wee gwa gị na ihe ọbụla nwere action nwere equal reaction. Ọgwụ bụ a science. Ịtago? Giant ọgwụ bụ formulation of vibrations. Yes, it's like formulation of science, bringing this, bring this, bring this, bring that, is science ka ọ bụ. So leaves ọbụla nwere ike Chukwu nyere n'ihe ọbụla eke bụ leaves. Ihe ọbụla bụ mgbọrọgwụ nwere vibration dị na ya, o nwere ike dị na ya. Etu a ka ọ dịkwa animal ọbụla nwere ike dị na ya. So ihe a na-eme bụ eweta ike dị na nke, eweta ihe dị na ike dị na nke a. Ọ dị ọdụ ka etu isi bịa ja malaria na-eme gị, ụkwara na-akwa gị, ijee na chemist, ha misi elu ọgwụ, weta ọgwụ nka, weta ọgwụ nka, weta ọgwụ nka, combination of strength, aformulate ya, ọgwụ nwere ike ije gwọ gị ihe a na-eme gị. So ọgwụ mgbe gburu gboo, ofu onye anaghị agwọ ọgwụ. Ihe a bụ group ndị obodo na-ejikọta aka ọnụ. Maybe na ndị ori na-abịa ezu n'obodo ha, maybe na o nwere ihe na-eme n'obodo, ndị okenye wee sị mba, na ha wee okenye ama nọ n'ụlọ ewu amụọ n'ọgbịrị. Ha jikọta aka ọnụ n'ofu onu wee gwọọ onye bụ ọgwụ ka ọ ga-abụ onye ọbụla bụ ihe ọjọọ n'obi bata obodo ha will not succeed. So a na-enwe state of emergency. Ndị gboo eburu akụ na ụba, that is, ebuwere ego ụzọ. Ndị gboo agwụrụ ọgwụ ego, ịghọtara? Mana agbụrụ a, ihe agbụrụ a ji wee jọọ njọ bụ na agbụrụ a nwere oke ọchịchọ, na agbụrụ a na-agwọzi ọgwụ ka ha wee nwee ego, thereby boycotting nature, chefuzie na aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Ndị gboo agwọrọ ọgwụ gbasara ego, ịghọtago? Ihe ndị gboo gwọrọ ọgwụ bụ na ka e wee protect ye their territory, ka udo obi wee dị, wee mee series of appeasement. And then onye mere na ọgwụ ndị gboo anwa enyere nsogbu, mana emechasiela ka ụka batabaziela, ụfọdụ ndị mmadụ tinyezie anya ukwu, bidozie gbawazie ọkịka, ụfọdụ gwọbazie ajọ ọgwụ dịka oke ibubo, oke ite ha. Ihe a ji agwụsị ndị a niile bụ ka ha manipulate the process of nature, ka ha hypnotize their fellow human being. Mgbe anwa anya ukwu abatana ya, mgbe anwa oke ọchịchị abatana ya, mgbe ahụ ka ha ji wee chọbazie ka ha boycott nature. And mgbe ọbụla i bidoziri bido formulate ba ihe out of oke ọchịchọ, out of greed, then the thing lack love, the thing lack love. So because of no lack love, ihe ọbụla enwero enwero embrace love cannot stand. So because of na e formulate that thing because of your selfish interest, you don't care about another person, you bido step way on toes. Onye akpata na those ajọ ọgwụ na step on toes, because ọ dey maintain the boundary, ọ dey consider natural love. Therefore, ihe ọ nọ na ya bute bute, ihe ọ nọ na ya bụ ịnapụ ndị mmadụ nke ha. And by then o bidoro chụba ịpụtaminwu, chụba ihe niile n'aka ike, o bido step on toes. And what by no bido step on toes, natural judgment set in. And again, ya ji sị gị ọgwụ bụ na ọgwụ bụ a combination of earthly stuff. So ọgwụ cannot operate beyond the gross material. Onye akpata na ọ bụrụ na ịdị spiritually strong, ka ịdị spiritually strong, bụrụ onye na strive for higher spiritual development and higher spiritual maturity, ọgwụ cannot do you anything. Ọgwụ operate within the spirit, the lower spiritual vibration. Ị ghọtara ya? Yes, because na the component of eji wee formulate ọgwụ bụ ihe enwetara na gross material enwetara n'ụwa na earth a, ịghọtago? Adọ eneghị anya ihe na-akpa n'ala, ihe na-epu n'ala. So those things, it have lower vibrations, so it can only be effective on you gị onye aka si spell on with ihe ọgwụ agwọrọ agwọ, because na your spiritual vibration is very low. So therefore, any manipulation ọgwụ na manipulate using earthly things that operate within the same frequency, the level ị nọ na ya, you will be caught up. Yes, ọnọdụ ka nkọwara ka o doo esidokwara gị anya. Ọnọdụ ka si wee na nwe ya na-akpọ short wave and medium wave. Let's say use short wave. You on earth, you're operating within the frequency of short wave. Then ọgwụ ahụ agwọrọ agwọ operating within the frequency of short wave. So for that reason, that ọgwụ anwa ga-etunuo gị, tunute gị, because ị na-eme operate within the same level of ọgwụ. Ụjọ ka juru ahụ, you have not even conquered fear now. Mana ọ bụrụ na ị gbagotago spiritually, say na ya character and understand the spiritual exercise, ịfụ na ị na-emewego operate na higher frequency. Example, na ị na-emezi operate na FM. Whoever that is tuning you within the frequency of short wave will never get you. So I can still tell you without missing words that na ọ bụrụ na ị ka bụ onye ọgwụ na-atụ, ị mara na ihe ọ pụtara bụ na ị ka na operate na lower vibration, so that ị nidiri, ị ka nidiri liberation, ị nidiri nwụcha, because ihe ọ pụtara bụ na ị ka dị very low. So ọ ya ka m ji agwa gị, strive for something noble, have longing, pure longing, then live a good life. By living up good life worthy of emulation, you are ascending. Yes, you are ascending spiritual wise. So therefore, you are no longer operating with that same zone that evil man, that evil woman is still operating, because ị dị eche ka o si eche, ị dị eme ka o si eme. Mana onye ọbụla ị ka na-eme wuchi na-arụ ụlụ ndị mmadụ na-alụ, onye lụọ ụlụ onweta gị, onye lụọ ụlụ against you onweta gị, because gị na ya bụ ofu ndị na nwa ma otu akwa. Maka ọ bụrụ na ị gbagotago to higher spiritual vibration, ị nwere ozi idozi involve n'ihe gbasara mpịtọ. Ịgafego that level, imewego operate na higher frequency. So ndị niile a na-arụ ụlụ na-eme mpịtọ, ihe ọbụla ha manipulate, spell ọbụla ha ka ha castịrị cannot reach you, because gị na ha na-emezi ofu ihe, gị na ha nọ na the same level. Ntị ọ dịkwa? So gịnị ka m na-achịkọwara gị? Ihe m na-achịkọwara gị, ọgwụ cannot stand the test of time. Onye bụ na ọgwụ na-emebi emebi. Ọgwụ cannot operate beyond this gross material vibration of level ya. So ihe ị ga-eme ka ihe gbanarị ọgwụ, ndị sị na aja karịrị ọgwụ, na-achụ aja, na-ebido mma, ndụ dị mma, na-egosi love to ihe niile Chukwu kere eke, na-achụ aja consistently. Agwakwara m gị, aja abụrụ sọ mgbe ị chụrụ aja ebunu na atụrụ na ewu ma ọ bụ ọkụkọ. No, enwere ụzọ dị iche iche esi achụ aja. Gịnị ka m kụwara gị bụ aja? Aja bụ a selfless service. Aja bụ mgbe ọbụla ị were ihe bụ nke gị, then give out maka ọdịmma ndị ọzọ, maka appeasement n'ụdị dị iche iche. Yes, na for the fact na m na-abịa ebe every day, deny ya myself some certain things, ịbịa kụziri some certain things ka o wee dịrị gị mma, aja ka ọ from my own end, because I sacrifice my time and my data and whatever to come and talk to you. So e nwere ụzọ dị iche iche si achụ aja. Mana ana m achọ ịgwa gị na ihe ọbụla ị na-eme for the benefit of man out of love is aja. So nwanne, chụba aja. Ịchụba aja, ịfụ aja will elevate you. Eh? So aja ebulite gị elu. Ị na-achụ aja, na-eme those things out of genuine and sincere love, aja ebulite gị elu. Mana ọgwụ is still operating very far low. So onye na-agwọ ọgwụ nwere the consequence, because those contents etiri n'ime ite ọgwụ ma ọgwụ ọgwụ ekechiri ekechi nwere oge ha ga-eruo they decay. Achọrọ m ka m try etu m esi kọwara ya with layman understanding. Those mgbọrọgwụ, those ahịhịa, those things onye anwa formulate, all the components, bring them together to emanate a strength o ji hypnotize ya gị, must cast a spell on you, has time and space, and with time and space, ike ya agbada, o mebie. Ka mmadụ ga efuru na ọ na-abụ ọgwụ, ọgwụ a na-enye gị n'ụlọ ọgwụ, once a formulate ọgwụ nye gị, ọgwụ nwere how long ọ ga-anọ n'ime arụ gị, ike ya agbada. Ị ghọtara ya? O mee expire na ahụ gị. Etu ahụ ka ihe ọbụla bụ ọgwụ agwọrọ agwọ. Gwakwa gị na ọgwụ mmadụ gwọrọ wụ formulation of herbs, leaves and whatever, animal and whatever concoction. So o nwere life strength ọ ga-eruo ọgbatuo. Gwakwa gị na ọgwụ imegha effect bụ na whether ma ị na-eme operate within the same frequency of onye gwọrọ dị ọgwụ. Mana ọ bụrụ na ị grow ogo spiritual level gị, gbago to higher frequency, I can tell you na gị na onye na-agwọ dị ọgwụ adịghị emezi ofu ihe. Therefore, ọgwụ ọbụla agwọlụ cannot touch you. Mmadụ na-akarị level of ọgwụ. Mmadụ isi na ọ ji agwọ ọrụ gị ọgwụ Akụkọ ọ na-abụ ndị mmadụ na-akụ ya, aghọta m na onye ahụ na level ya ka pere mpe. Ịghọtara ya? Asị ọgwọ na ọgwụ enwere ike no, mana ana m achọ ịgwa gị, ọnya ka ndị Igbo ji atụ n'isi na onye ma ọgwụ ka ọgwụ na-atụ. Ihe a na-achịkọwara gị bụ, ọ bụrụ na gị nwa na onye na-agwọ ọgwụ ka na-eme operate within the same frequency, enwere atịtị ka m kọwara gị ya, enwere atịtị dị within you na attract that ọgwụ, mere ọgwụ a ji wee nweta gị. Ịghọtara? Ka m makwara gị atụ, iweta magnet. Magnet, the component of magnet, anything iron bịa closer to magnet, magnet ya ya. Mana iweta ihe dịka paper ma ọ plastic debe close to magnet, it will not magnet, because the magnet na akwụkwọ, the component of akwụkwọ and the plastic adịghị eme ofu ihe, enwere oyiri. Therefore, it will not magnet. So ihe m na-achọ ịgwa gị bụ, ọ bụrụ na ị chọrọ ka ụmụ nka nka ọgwụ tụ ndị mmadụ, ndị ajọ mmadụ na-agwọ na-emetụ gị, gị na ndị na-agwọ ọgwụ ada na-eme ofu ihe n'ụdị echiche na ụdị operation ha na-eme. Bụrụ onye na-akwụba aka gị ọtọ. Let your vibrations always pure. Long for something noble. Live a good life worthy of emulation. And I can tell you, negative wish of man, because that ọgwụ agwọrọ agwọ bụ ihe negative wish e prepare with negative energy. So ọ bụrụ na aka ya the spell towards you, because na energy gị, you are being protected with vibration for the light region, then ihe ndị anyị nwere ihe ọ ya eme. Ka m kwụsị ebe a. O nwezi ajụjụ ọbụla ị nwere na nkụzi a na aja karịrị ọgwụ, chat m na WhatsApp 0805 7837672 or 0813 8243871. Na ya na screen gị ga-afụ numbers ndị a mbụ, numbers ndị a ka ị ga-eji nweta m. May the blessing of Chukwu Okike pụrụ ime ihe niile be with you all. May you be favored, may you be protected. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ike niile si n'aka ya. Ka emesịa, udo dịrị onye ọbụla.